dị mma Igbo ndị ọma na-ege ntị. Nke a bụkwa oge ọzọ anyị na-eji wetara unu Igirigi Ndụ ya ka anyị nọ n'ime ya n'oge a. Ka aha bụrụ ya, aha m bụ Adaeze, onye ọ na-abụ unu na ya n'oge Igirigi. Anyị nwere ọkpụrụkpụ okwu nke anyị ga-ekwu n'ụbọchị taa. Nke a bụ ihe ndị ụfọdụ na-amaghị maka ya. Ọ na-ebute ihe ọjọọ dị iche iche n'ezinụlọ, mana anyị amaghị na ọ bụ ihe a bụ ihe na-ebute ihe dị otu ahụ. Okwu ahụ bụ gịnị? Abụmọnụ, curse. Abụmọnụ n'ezinụlọ. Ihe anyị ga-akọwa bụ kedu otu mmadụ nwere ike si bụrụ onye abụrụ ọnụ. Kedu ka mmadụ ga-esi mee bụrụ onye abụrụ ọnụ. Kedu kwanụ ka a na-esi wee nweta abụmọnụ na ndụ mmadụ. Kedu ka esi amakwa onye abụrụ ọnụ. Kedu ihe a ga-eme ka abụmọnụ dị otu a bụrụ ihe pụrụ apụ na ndụ mmadụ. Kedu kwanụ anya anyị kwesịrị ịkpachara na ndụ anyị na-ebi n'ụbọchị niile anyị na-adị ndụ. Nke a bụ ihe anyị ga-eweta n'ụbọchị taa. Ọ dị mma, anyị agaghị ekwu okwu abụmọnụ ghara ịkpatụrụ ihe ụfọdụ ndị mere n'akwụkwọ nsọ. Dịka nwaanyị a na-akpọ Rebeka, oriakụ Isaac. Rebeka bụ oriakụ Isaac, nwụrụ ụmụ abụọ, Ịsọ na Jekọb. Anyị maara na Ịsọ bụ onye bụ diọkpara Jekọb, mana Rebeka dịka na ọ hụrụ Jekọb, Ịsọ bụ diọkpara Isaac, mana Rebeka dịka na ọ hụrụ Jekọb n'anya, o wee mee ka Jekọb jiri aghụghọ nara Ịsọ ihe o kwesịrị irita dịka diọkpara, ihe nketa ya. Ịsọ maara na ọ bụ ihe jọrọ njọ ma ọ bụ na nna ya chọpụta na ọ bụghị ya bụ Jekọb, n'ihi na o nweghị ajị n'ahụ ya. Ọ jụọ nne ya sị, ọ bụkwa nna m achọpụta na ọ bụghị m bụ onye kwesịrị inye ngọzi ya, kedu ihe a ga-eme, n'ihi na nna m ga-ewe iwe wee bụọ m ọnụ. Nne ya bụ Rebeka sị ya, nwa m, hapụga, ọ bụgodu nna gị bụọ gị ọnụ ka abụmọnụ ahụ dịrị ya onwe ya bụ nne ya Rebeka. O ji aka ya bụọ onwe ya ọnụ. Ka nke a mesịrị, Ịsọ nanasịrị ngọzi nwanne ya nwoke. Ebe ahụ ka anyị nọdebere ihe gbasara Rebeka n'akwụkwọ nsọ. Abụmọnụ bịakwasịrị ya n'ihi aghụghọ nke ọ kpara n'ebe na ọnụ ọ bụrụ onwe ya. Ma mgbe niile Jekọb garachara bacha ụba wee bata, agwazighị anyị ihe ọbụla n'akwụkwọ nsọ gbasara Rebeka. Nke ahụ wụrụ ihe abụmọnụ nwere ike ime na ndụ mmadụ. Ihe ọzọ n'akwụkwọ nsọ ka anyị ga-elenyekwa anya bụ gịnị? Mgbe nne anyị na nna anyị nke mbụ nke ekere n'ụwa bụ Adam na Eve meghere megide Chineke, Chineke wee bụọ ha ọnụ wee sị, nwaanyị, bido n'ụbọchị taa na ị ga na-enwe ihe mgbu na ọmụmụ nwa. Ọ bụọ nwoke ọnụ sị ya, bido n'ụbọchị taa na ị ga na-ata ahụ n'ihi ekwu osuso tupu ịkpata ihe ezinụlọ gị ga-eri. Gịnị ka anyị na-ahụ n'ụbọchị taa? Ihe anyị na-ahụ n'ụbọchị taa bụ ụmụ nwoke na-eme ndọlị. Ọ ya nwa bụ ihe isi ike nke anyị ritere n'ụwa. Ọ bụkwa ihe gbasara abụmọnụ nke a bụrụ Eve bụ ihe mgbu nke ọmụmụ nwa nke mụ na gị na-agabiga n'ụbọchị taa. Ka bụ iji gwa anyị ihe abụmọnụ nwere ike ime n'ime ndụ mmadụ. Anyị ga-ekwu okwu na ihe gbasara otu mmadụ ga-esi wee nweta abụmọnụ n'ime ndụ ya. Ihe mbụ anyị ga-ekwu okwu maka ya bụ okwu ọnụ. Tupu m gaa n'iru, ị kwesịrị ịma na abụmọnụ, ama m na onye ọbụla ghọtara ihe m na-ekwu, na abụmọnụ bụ ihe na-ekwesịghị ekwesị nke e kwuru nye ndụ mmadụ sị otu a ka a chọrọ ka ihe adị, ma ihe ahụ bụ ihe na-adịghị mma. Wee ya kwuo sị otu a ka ihe a ga na-adị, ekwensu wee kụrụ ihe ahụ na ndụ onye ahụ, tụmadị onye mebiri iwu. Ọ bụ na mmadụ abụọ agba ndụ sị na ihe a bụ otu a chọrọ ka ihe adịrị, ofu onye ada iwu ahụ, ọ ya bụ ihe na-ebute abụmọnụ anyị na-ekwu okwu ya. Dịka Adam na Eve ka anyị ji maa atụtụ, ha na Chineke kpebiri mkpebi sị atala mkpụrụ osisi dị otu a, ka ha dara iwu ahụ, ọ ya mgbe Chukwu ji wee bụọ ha ọnụ. Ya mere anyị na-ekwu ka ị na-aghọta na enwere abụmọnụ. Ihe na-ebute ya bụ mmadụ abụọ ma ọ bụ onwe ndị tụkọrọ aka sị ihe a ka a chọrọ, na enwekwara na iwu ga na-achị ihe ahụ. Ofu onye ada iwu ahụ, ihe ahụ ha kpebiri
emewe na ndụ onye dara iwu. Ọ ya nwa bụ abụmọnụ. Ya mere anyị ga-ekwu kedu otu mmadụ nwere ike isi nweta abụmọnụ na ndụ ya. Anyị ga-abịa gawacha oti iji mara ka a ga-esi nweta abụmọnụ, mana ihe ndị na-emegasị mụ na gị maọbụ ezinụlọ na-emegasị obute abụmọnụ, anyị agaghị ama n'otu ụzọ maọbụ nke ọzọ abụmọnụ abata n'ezinụlọ. Kedu ihe ndị dị otu ahụ? Ka anyị ga-ele anya. Ofu n'ime ha bụ ikwu okwu na-ekwesịghị ekwesị nye mmadụ ibe anyị. Ọ dị ka m were n'ịma atụ ụmụaka anyị mụrụ amụ. Ụmụaka kpasuo gị iwe, iji iwe ahụ wee sị ya ihe dị otu a mee gị, maọbụ ị ga ahụ ihe ọma, maọbụ ka ị na-aga alọtakwala, maọbụ ikwu okwu ụfọdụ ji iwe wee kwuo okwu nke na-ekwesịghị ikwu. Ekwensu ga-aga n'iru gaa kụrụ okwu ahụ, ji ya wee mee gịnị? Megide onye ahụ nke ị gwara okwu ahụ. Nwa gị na-asị ọ ga-adịrị gị na mma, ọ eziokwu na ọ kpasuru gị iwe. Iji iwe ahụ kwuo ihe ọ bụla i kwuru n'ebe nwa ahụ nọ, ihe ahụ ebidola emewe na ndụ nwatakịrị ahụ. Ọ bụgodu na o meghị mgbe ahụ, o mee mgbe ọdịnihu, nke ahụ abụrụ ofu ihe. Ya bụ anyị na-ekwu okwu gwa nwaanyị maọbụ nwunye maọbụ di na ezinụlọ. O nwere nwaanyị ga-eji iwe ọsị di ya n'ihi ihe i mere, kamakwa ụmụ nwaanyị ha jiri afọ ha jiri ihe mgbu na otu bụ ha ji mụọ nwa gụọ di ikwu maọbụ gụọ nwa ha ikwu, ịhụ na ihe ahụ ga-emezu. Nwoke akpasugo nwaanyị iwe, nwaanyị na-enwe ihe o mere ya, nwaanyị na-elekọta ezinụlọ ọfụma, nwaanyị bụ ezigbo nwaanyị, mana nwoke nwere ka o si wee kpasuo iwe ụbọchị a nwaanyị eji iwe sị ka ị na-aga ije alọtakwa. Tupu ịma ihe na-eme, nwoke ahụ nwụrụ n'ụzọ, nwaanyị ahụ tigide mkpu n'ihi na ọ maka ọnụ ya na-adị. Ihe anyị si na ọ na-ekwu ga-ebute ngọzi maọbụ bute abụmọnụ n'ezinụlọ. Ya ma ihe anyị na-ekwu okwu bụ ihe ga-ebutere anyị ngọzi, ọ bụghị abụmọnụ. Nke ahụ abụrụ ya okwu anyị na-ekwu site n'ọnụ anyị. Nke ọzọ bụ ihe anyị na-akpọ cheating, mmegide. Dịka ebe ị na-arụ ọrụ, ịbụ onye isi, onwe ndị na-arụrụ gị ọrụ, ha arụcharụ gị ọrụ, o ruo oge ị ga-eje kwụọ ha ụgwọ, maọbụ ndị na-azụ ahịa, ịkpọrọ jee kpọta odibo ọ na-azụrụ gị ahịa, o ruo oge ị chọrọ ikwesị iji wee duo nwa ahụ, agbaala mbọ ofu afọ maọbụ afọ ole na ole maọbụ ọnwa agwụla, ị kwesịrị ịkwụ onye kwesịrị ịkwụ ụgwọ ọrụ. Ọ bụrụ mgbe aka ị ga-eji chọpụtawa ofu ihe maọbụ nke ọzọ, ị chụọ ya n'ọrụ, boo ya ebubo, chụpụ ya n'ọrụ. Ụdịrị onye ahụ iboro ebubo maọbụ chụọ n'ọrụ, o jiri iwe ahụ pụọ, ihe ọ bụla o kwuru ga-eme na ndụ. Mana ị nwere ike chee na ịbụ nnukwu ọga ka ihe a ga-eme gị nke ọzọ. Ihe ahụ ọ na-ekwu ji iwe ahụ kwuo okwu ahụ n'ihi na gị na ya kpebiri na ọ bụrụ na o fee gị ofufe afọ 7 maọbụ afọ 5 maọbụ afọ 3 dịka unu si ekwu, maọbụ ofu ọnwa ọ rụrụ gị ọrụ, na ị ga-akwụ ya ihe dị otu a maọbụ na ị ga-edu ya ọ tacha ahụhụ, were obi ya niile rụọra gị ọrụ ahụ, lechazie anya boo ya ebubo wee chụpụ ya. Nwanne m, ka ahụ bụ ihe ọzọ ga-ebutere gị abụmọnụ. Ị ga-akpacha anya, ị ga-esi na kwuo na ahụ n'ala na ụlọ ọrụ gị maọbụ n'ahịa n'azụ maọbụ n'ahịa ị na-eme. Nke ahụ bụrụ ihe ọzọ na-ebute abụmọnụ. Ihe ọzọ bụrụ mgbe a na-agụ nwa aha n'ezinụlọ. O nwere ndị na-ejighị ntọala dị mma wee gụọ nwa ha aha, eme ihe ụfọdụ dị iche iche nke na-aga n'iru megide nwa ahụ. Mgbe nwa ahụ tolitere, nwatakịrị too gbaa mbọ elu gbaa mbọ ala, ọ hụta onwe ya na ihe niile ya na-eme anaghị aga n'ihu. Ị na ugbu a na-ekiri m, ị maghị ihe ị na-eme, ịgbaala mbọ mee nke a mee nke ọzọ, abịa n'ọrụ ike ịrụọ, abịa na nke ọfịs ịrụọ, abịa na ịgụ akwụkwọ gụrụ, soro ibe gị gaa mahadum, eme elu ma ala ofu awụ n'ezi. Ị na-ajụ onwe gị si kedu ihe kpatara ya? O nwere ike mgbe a mụrụ gị maọbụ mgbe a na-agụ gị aha, o nwere ihe dị iche iche nke na-esite ekwesịghị ekwesị nke e mere na ntọala gị, ka ahụ ebute abụmọnụ. Maọbụ agwa ọjọọ nna gị na nna nna gị ha kpara mmadụ abụọ ha ọnụ sị ọ ga-eru ụmụ maọbụ ụmụ gị, gị nwa na onwe gị abụrụ onye tokwutere na agbụrụ dị otu ahụ. Abụmọnụ dị otu ahụ wee soro gị na-aga, ị na-ata ahụhụ, onweghị ihe ị na-ahụ isi ya. Ka ahụ bụ otu ọzọ ị ga-esi wee nweta abụmọnụ. Abụmọnụ ọzọ otu ọbụla mmadụ nwere ike isi nweta abụmọnụ bụ gịnị? Site na mmekọrịta nwoke na nwoke. Ọ bụrụ na nwoke jee nọọ ya na nwaanyị
bụ abụmọnụ abụgoro ọnụ maọbụ na agbụrụ ya nwere ka o si wee dị, ijee gị na ya ahụ iburu onwe gị tinye, mara na ihe ahụ bụ ihe gbasara ọbara bụ covenant ọgbụgba ndụ. Ọ bụrụ na ụnụ abụọ nọkọ iburugo abụmọnụ ahụ banye n'ahụ gị, tupu ị mara ihe na-eme ọ baa n'ezinụlọ gị, tupu ị mara ihe na-eme ihe niile agaghị asa. Ọ bụrụ onye na-aga n'iru o bido na-ada ada, ọ na-ajụsị ka ihe na-emenụ, ana m agba mbọ n'ahịa m ụlọ gị, ileruo anya ọfụma ị mara ihe na-ese okwu, mara ihe na-adịghị mma tupu ị mara ihe na-eme. Ọ bụrụ na ụnụ hazie ya ihe niile adị mma. Nke ahụ abụrụ ya. Ọ bụrụkwa na ihe gbasara mmekọ nwoke na nwoke na nwaanyị, otu ọzọ esi ebute abụmọnụ n'ụdị ahụ bụ ma ọ bụrụ na nwaanyị nọrọ na nsọ, nwoke eje nọkọnye ya. Nwaanyị nọ na nsọ, n'ihi na ihe ọbụla gbasara ọbara anyị kwesịrị ịsọ ya asọ. Ọbara bụ ọgbụgba ndụ siri ike, a na-esi na ya enweta abụmọnụ. Otu ọzọ ị ga-esikwa nweta abụmọnụ site na mmekọ nwoke na nwaanyị, site na mmekọ bụ nwoke na nwoke na-emekọ ihe ọjọọ jọgburu onwe ya ka ọ bụ nwoke na nwoke na-emekọ, maọbụ nwaanyị na nwaanyị na-eme mmekọ, ọ jọgburu dele na njọ, Chukwu jụrụ ya ajụ. Ka ahụ nwere abụmọnụ nke na-esi ya. Otu ọzọkwa ị ga-esi wee nweta abụmọnụ bụ site n'ịkọtọ onye nke Chineke, n'ihi na akwụkwọ nsọ si touch not my anointed, do my prophet no harm. Enwere ike hụ onye amụma na-ezi ozi maọbụ na-eme gịnị, ekwula, ibe gị na-ekwu, gbachie nkịtị, esola ekwu, hapụrụ ya ikpe ya na Chineke. Ọ bụrụ na iji aka gị na-akọta ụdịrị onye dị otu a, ụdị ihe dị otu a na-ebutakwa abụmọnụ na ndụ mmadụ. Nke a bụrụ ihe ndị anyị kwupụtara ugbu a site otu mmadụ nwere ike isi nweta abụmọnụ. Ihe ọzọ anyị ga-ekwu okwu maka ya bụ, ọ bụrụ na ị nweta ya bụ ịhụrụ onwe gị na ịnwetago abụmọnụ a, kedu ihe ị ga-eme ka isi na ihe dị otu a pụta? Ọ dị mma, dịka ọ bụrụ na ọ bụ ugbu a ka ị na-esonyere anyị, ihe anyị na-ekwu okwu ya bụ abụmọnụ. Ihe anyị na-ekwu okwu ya bụ abụmọnụ. Ya bụ abụmọnụ, anyị ekwugo otu ị ga-esi wee nweta mbụmọnụ na ndụ gị ma ọ bụ na ndụ mmadụ. Ugbu a ihe nchọ ka anyị kwuo okwu ya bụ gịnị? Gị onwe gị ka ị ga-esi mara na ị bụ onye abụrụ ọnụ, n'ihi na enwere ndị ka na-aga ha amaghị na ha bụ abụmọnụ na ndụ ha. Kedu ka anyị ga-eji mara onye abụrụ ọnụ ma ọ bụ onye abụrụ na-achọpụta na ya nwere ihe na-eme na ndụ ya nke na-ekwesịghị ime? Ka aha abụrụ ya ofu n'ime ihe ga-eme ka ị chọpụta na o nwere ihe nọ na ndụ gị na-ekwesịghị, ihe anaghị aga ọfụma, na o nwere ike inwetara abụmọnụ n'ofu ụzọ maọbụ nke ọzọ, bụ dịka ị bụ nwa okorobịa maọbụ nwa agbọghọbịa, itozuru ka eme imego ihe ị kwesịrị ka ime dịka mmadụ, ka ihe gara gị ọfụma, ma ebe ọbụla i tinyere aka ọ na-aghasasị nghasasị. Ịjụ onwe gị ajụjụ, o nwere ike n'otu ụzọ maọbụ nke ọzọ ibutego abụmọnụ na ndụ gị. Ihe adịghị agara onye abụrụ ọnụ nke ọma, ya ka m na-achọ ịkọwa ka aha bụrụ ofu. Mgbe ụfọdụ ilecha onwe gị anya si, enwere m ihe niile kwesịrị m, agụrụ m akwụkwọ, etozuru m ka eme ihe a na-achọ na nwoke maọbụ ihe a na-achọ na nwaanyị, ọ dị m n'ahụ, mana akpọcha ibe m ebe m tinyere akwụkwọ, akpọcha ibe m agaghị akpọ. Ebe kwesịrị ka ejiri amamihe mme ihe, akpọ ndị nwere amamihe aga akpọ m. Mgbe ụfọdụ ewere ndị nka mma, inye onwe gị ọfụma, ị mara na o nwere ihe mebiri n'otu akụkụ maọbụ nke ọzọ. Ihe a mebiri nwere ike ịbụ abụmọnụ na ndụ gị. Nke ahụ abụrụ ya. E nwere ezinụlọ ụfọdụ, o nwere ike ha bara ụba, ha gụrụ akwụkwọ, ha nwere ego, ihe ụwa zụrụ ha na ezinụlọ ahụ, mana ọnwụ ike na-enye ha nsogbu. Onye toro gbaruo afọ dịka 35 maọbụ 40 maọbụ a na-erucha dị otu ahụ, tupu ịma ihe na-eme, nwa okorobịa maọbụ nwa agbọghọbịa agbabiri nwa. Ị na-eleru anya n'ezinụlọ dị otu, ịhụ na onwe gị agadi nọ n'ezinụlọ ahụ. Ileru anya, tụọ anya n'ala, leruo anya na mgbe ochie, o nwere ike o nwere ofu ihe merenụ abụọ ha ọnụ, ezinụlọ ahụ ekwuosi nwoke maọbụ gịnị
agaghị eme. Ezinụlọ ụfọdụ nwere ike amụọ nwoke ọnwụọ, amụọ nwaanyị ọ dịrị. Ịma na o nwerere ihe mere na asị nwoke agaghị anọgide n'ezinụlọ, ofu onye furu taa n'ezinụlọ a nwoke agaghị eme n'ime ya. Tupu ị mara ihe na-eme na amụọ nwoke n'ezinụlọ ahụ, ị ga-ama Chineke bata n'ụdị ezinụlọ. Ihe na-emebeghị ga-emekwa n'ebe ị nọ. Emechaa ị ga-ekwu okwu maka otu ị ga-esi pụta na ya, mana ka ị chọpụtasị uche gị dịrịgodi ya na o nwere ihe mere na ịbụ onye abụrụ ọnụ n'otu ụzọ maọbụ nke ọzọ. Ya ka anyị ji chọọ imepegodo anya gị ka ị mara ihe na-akpata ihe dị otu a n'ezinụlọ. Mgbe ụfọdụ ọ bụrụ ịchọpụta na ezinụlọ ụlọ enweghị onye na-akpata ego, onye ọbụla na-ahịhị na-agba mbọ ego anaghị abata, onye niile isi onye niile ha, onwe onye a ga-eji ewe bịa, onwe onye a ga-asị ọ bụrụ na ọ rawa ahụ onye a ga-anapụta ya. Nwe ihe dị otu ahụ, ihe isi ike echie ha ọnụ na ejikwa nke amata ezinụlọ abụrụ ọnụ. Mgbe ụfọdụ di na nwaanyị maọbụ mmadụ na mmadụ ga-enwe mkpebi si anyị chọrọ ịlụ nwaanyị wee gbaa ndụ. Emecha ofu onye emebie agbụgba ndụ ahụ, ichee na ihe niile agafeela, ị gaa n'iru na-ebu ndụ gị. Tụgharịa anya ugbu a, chee echiche, mara ma ị mere ihe dị otu ahụ na ndụ gị. Gị nwa bụ nwa agbọghọbịa nke na-alụbeghị di, ị na-achọ di, mara ma e nwere onye gị na ya gbara ndụ maọbụ nwa okorobịa ịchọcha nwaanyị ime elu m ala, ịkpakọta ego ị ga-eji lụọ nwaanyị ọ ghasasịa. Ilee ma enweghị otu isi nweta abụmọnụ site n'ọgbụgba ndụ, n'ihi na ọgbụgba ndụ bụ ihe ọzọ nke na-ebute abụmọnụ n'ime mmadụ. Onye ihe na-adịghị agara ọfụma lere onwe gị anya. Ị ga-ego ntị mara ihe niile anyị kwupụtasịrị na ihe nwere ike ịkpata ka mmadụ bụrụ onye abụrụ ọnụ, ime ka mmadụ bụrụ onye abụrụ ọnụ. Anyị ekwupụtakwurula gị ihe nwere ike ime ka ị chọpụta na enwere abụmọnụ n'ime ndụ gị.